You see again, the I'm crowned the Queen of African culture. So guys, today I am live in Isugu village in Enugu Ezike. Igwe is the North Local Government area of Enugu State, like live and direct today, guys. Today, guys, my mission is to promote the rich culture of the Africa, the rich culture and tradition of the Africa, to bring it first, to project the rich culture of the black people to the world, the manners that have not been shown before. So in line with this today, I am live in Isugu today for this August occasion of the coronation of Chief Dr. Chukwuemeka Collins Alisson, Oyinatumba 1 of Enugu Ezike. Yeah, you can see, this is carnival. It's not just coronation, it's not just celebration. It's carnival kind of events. Looking around, you see that a lot of people are here from different communities, different villages that are all here, set to celebrate this wonderful occasion today, looking all beautiful and handsome with different cultural attire, just the way you see that I'm looking beautiful, like yeah. So guys, we are here for this wonderful occasion today. There's this say that some people are born with silver spoon, while some people are not born with silver spoon, but they literally grab it, trusting themselves, becoming legends, who makes it believable that irrespective of who the man is, you can rise up to fame. This is the story of Chukwuemeka, Chief Dr. Chukwuemeka Collins Alisson. Yes, so guys, when it's talk of culture, I am here live to show you everything that will be happening here today, everything in detail. So guys, follow me as I'll be showing you everything today. As far as African culture is concerned, guys, let's go there. I am live here. So guys, follow me as I'll be taking you around. Let's go. Administration may be conducted in righteousness and be eminently useful to your people over whom he presides. May he encourage due respect for virtue and religion. May he execute the laws with justice and mercy. May he seek to restrain crime, vice, and immorality. Likewise, we commend to your unbounded mercy all the citizens of this community, that they may be blessed in the knowledge and sanctified in the observance of your holy law. May all of us be preserved in union and that peace which the world cannot give. And after enjoying the blessings of this life, may we be admitted to those which are eternal. We ask you this through Christ our Lord. Amen. May Almighty God bless, preserve and keep you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. On the rosary with which we recall the mysteries of our redemption. All this we ask through Christ our Lord. Yes, Lord. Nara, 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 Igorao, Ajankeha, Anija, Ugwambe, Beda, Giobi, Makanjani. No more nam kajamuna kununa subo ya maso sebo wa chineke ji kenini nara. Amen. Receive our oblation, O Lord, by which is brought about the glorious exchange, that by offering what of giving, we may merit to receive your blessing through Christ our Lord. It is says that when no grace card moves so polar.
ya mere anyị bịara bido onyinye ndị a nsọ Chineke kwasịrị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara kedu ihe ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekene nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienu ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Etu akwa ka o siri mee mgbe ha rijere nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe dị nwe n'ebe anyị na-echeta ọnwụ na mbilite na ọnwụ ya, nye gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekene n'ihi na ịgụnyere anyị na ndị tozuru ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara nke Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ihu gị. Anyị arịọ ka i meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa ka ụwa keta ikpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Kpochapụ njọ nke ụwa, nye anyị udo. N'obezi aka mee o menki mebere o Chukwu nke m ememe ebere si bịa maka jọ m gaa akwa ha si maka na ha dị njọ n'igbo elifere mma oke o Chukwu kasị afọ ọma. Ọga maka mbọ unu gbara agbanyeghị na o nwere ọtụtụ ihe ndị ọzọ niile enwechara taa mana unu kpọrọ nke anụ a mkpa iji wee bịa n'ebe a n'ụbọchị nke taa. I also wish to recognize also other clergymen here, the Anglican Communion and pastors who are here equally. We are aware that you are around. Dekelekwe mmadụ niile ndị ụka anyị niile bịara witness ihe Chukwu na-eme isi nwanne anyị nwoke anyị na-asụ nnọọ. Thank you and remain blessed. Biko anyị na-plead immediately agbasa mass kịta His Royal Highness Dr. Chukwuemeka Alisson ọpụta n'ihu ebe a nụwa ka ya na ndị fada wee see picture eseteze pictures mmemme bidozie. Igwe anyị na-ayọ gị biko pụta ka anyị see picture. Thank you very much.
the Reverend Father that celebrated the Holy Mass with us. We appreciate and God bless you more in Jesus' name. Photo. After this one now, the Igwe cabinet. The president, non-indigenous members here present, we want to say thank you for coming. Most have to be here are those that are personally guiding His Royal Majesty. Every other security personnel should go outside and guard us there. Okay guys, like I said, this is just carnival. It's not just celebration or coronation. This is carnival kind of. So guys, looking at here, yeah, what I'm seeing here, this event is wow. Like, this is crocodile, like prepared here for this August occasion here. My man is doing me like pick up, but oh guys, so we are ready here to have wonderful fun here today for this wonderful occasion today, guys. How are you? Well done. Well done. Thank you. Who can't teach you Igbo way they speak? Small. Small. You don't take Anambra. I don't take Anambra. 30 years for Anambra. Thank you. What people are doing here today is wonderful. Nothing, just I walk fine. No any problem. No problem. This is someone who carry me that walk. Na better person. I don't see better. Igwe, you no get problem. I concert blessing for Igwe. I do suya chicken, crocodile and chicken, fish, ram, cow. I kick cow plenty. You pass 10. You pass 10. Yeah, you pass 10. You try. Igwe, you try. They do like someone go carry that crocodile. They chop her. You go chop the crocodile. If you there, okay, I will bring for you. Yeah. You will bring for me. Yeah. Well done. God bless you. God bless you. Thank you very much. Well done. Thank you. Brother, you the one drying the crocodile? Yes. Are you the one drying the crocodile? Yes. This is interesting. Well done work. How many hours does it take to dry it? Like the one that will give somebody a nice test? Just like 2 hours plus. 2 hours. Did you kill it by yourself? Yes. And you were not scared of maybe to bite? I was scared. Why scared? Since you choose it as a hobby, why scared? I was scared. It might bite you or something. So how do you see the events? It's very good. It's going well. It's going well. Yeah. And we are ready. I can't wait to test your crocodile. Thank you. Thank you. Hey, Mama. Good afternoon. Good afternoon. I'm Dima Arts and Crafts, and you? I'm Destiny Pastries. Destiny? Cakes and pastries. Thank you. You're preparing something delicious for us today. Yes. What are you making for us today? Nice salad. Yeah. Salad and what? Salad and chips and and chicken. That's for the roasted and crocodile. And crocodile. Yes. You're going to give me. Of course I will. So how are you seeing the event? Very nice. I love everything I'm seeing today, including you. Look massive. I look magic. Just where you're looking your own, your own attire. You know what you're looking in. You rep what you're doing, and I rep what I do. So that's. Thank you so much. Nice seeing you. What's your name? What about you? I'm good. Dima Arts and Crafts, that's my name. I promote culture, travel places, showcase the rich culture of the people, show how rich our culture is. So that's why I'm here today. When it has to do with culture, just count me in there, live. Welcome. Hi. Your guests are looking beautiful. They're running away from my camera. Thank you. Nice having you. Thank you.
grace of God, is not hungry. Igwe that does not push barrow, neither does he operate Okada. Igwe Ogadagidi. Igwe Abaragata. Afakania. Thank you very much. Good afternoon, sir. Good afternoon, ma'am. I'm Dima Craft, and you? Cow's Grills, ma'am. That's Grace. Cow's Grill. House Grill. Okay. So you're in charge of this crocodile, or in charge of everything, yeah? Everything, yeah. Everything. How long have you been doing this? For over 5 years now. Over 5 years now. How do you achieve this? Because you know, crocodile has thick skin, and what I'm seeing here, you're able to get those strong skin out to the main meats that we're here to enjoy for the great events that we're here for. It remains our secret. It remains your secret. You don't want to share your secrets with me. Do you know if you don't want to share, no problem. Yeah. But I can meet you to learn from. Why not? So if I pay, you cannot share your secret. Sure. Are you not saying that with money I can get it? His Royal Highness Igwe Felix Idoko. Igwe Felix Idoko is of Onitsha Kingdom. Nam, you're welcome. Alwan. Ainekene Okome Ifeanyi Ojobo. New Wave Schools. Okome Ifeanyi Ojobo. Thank you very much. Merci. Okay. Kaimbo Sherry. Igwe. Bend down. Chukwuemeka Alisson. Ofobi. Ezekaba. Ofobi Kaijaga. Ofobi Kaijaga. Adanyai mojere Adanyai mojere Awigwe ngoi Adanyai mojere Abayi ngwe Adanyai mojere Adanyai mojere Ayi natuba Ayaje mano Abayi banye Adanyai mojere Adanyai mojere Ofobi Ezekaba Ofobi Kaijaga Unu daganu ndo moro afumni funu dezigbo ayi Oda line darunu gubeji marunu mama nu Ejama bụ Ofobi Ezekaba. Ofobi Ezekaba. Yes. Unu akagara. Anyị na-akagara ma anyị na-echegbu ma anyị na-gaga. Baga kalim temem nuru na so lezigbo ayi. Agana Abigwe Oyo Jesus me. Hello. Yeah. Hi, Darabawani, well done. Habaina to Bawani, well done. Abunajaramu, well done. Oh, that doesn't look at what I shall know. I cannot agree. Emeka wono doko jinene ke gbaga egba shanu ma o wo si joke la mo habu la me ka jana wa wa bu lo ja bu lo ye ku bata no jo wa anya o wa mo bata jo mo go menwa
Nwa mesị ya bata n'ọjị. Onye cheta ibe m ya bata ọjị na. Onye cheta ibe sịrị ya bata ọjị. Onye cheta ibe sị ya bata ọjị. Abụ nwa Maria nwa mbọ ọdanwa ogiri. Nwa Maria nwa mbọ ọdanwa ogiri anya. Abụ nwa jọrọ m nwari nwa ọdọnu. Nwari nwa ọdọnu anya. Onye cham onye cha. Onye chacha niyo nwa m. Anyị zo na ya bata ọjị. Nna m hụrụ onye ze bata ọjị. Nna m hụrụ onye ze bata ọjị na. Eje ọjị ka ọmọgụ bata n'ọjị. Eje goke gbododo bata ọjị n'ebe Emeka nọ. Isi mgbajago n'ụbara n'ọjị. Oke gbagbaga be hụrụ ọjị tana. Ide okochi igwe be hụrụ ọjị tana. Oke gbagbaga shara bata n'ọjị. Asị n'ime na-agwana dara sọmọjọ shi na ya chọjọ Enugu. Nwa ọdọnọ amechi Enugu. Ọfọbịa zụka bakara hụọmụ. Ọfọbịa zụka kara hụọmụ. Omenwe amụ kara hụọmụ. Nna m hụrụ onye eze bata ọjị. Ayọgiri. Abụ nwa gị eze ọsọmi ga na-echi na-emeka o. Nwa kego anụ mechi n'ugo nwa m. Nwa kegwagwa ga ịgwa na-emechi n'ugo. Nwa kegwagwa ga na-aga mechi n'ugo. Abụ nwa rozugwu asa nye jaga. Nwa rozugwu. Nwa ajaba ajaba mụrụ rozugwu sogo bata n'ọjọ nwa. Ajaba mụrụ rozugwu bata n'ọjọ. Ugbasa nye jaga go bata n'ọjọ. Nna mụrụ go bata n'ọjị taa. Bata n'ọjọ sogo bata n'ọjọ. Ọ bụrụ okono. Urokono nweze Chukwuemeka nwadobara. Nna mụrụ onye eze bata ọjị. Nna mụrụ onye eze bata ọjị. Nweze Chukwuemeka ya bata n'ọjị. Ya nụrụ onye eze bata ọjị. Cham ezukọba. Anyị za anya. Anyị bụ ọjị na ihe ọjị mere. Ihe ọjị mere oyi na-atụ mba bụ nwaanyị ma anyị so ya bịa ba sọpọtụ an elekshọn meze iteke mmemme ewi na-eye aga na-echi igwe ọmụta anyị basị na ehija mma ndị Igbo bụ ọjị ma ihe ọbụbụ ihe gbasara ihe omenala igwe bụ ihe omenala ma abụ ọjị ba na-eje fọrọ anyị begote ọjị ma eweru wee ofu ime na ndị mụrụ anyị ndị mụrụ ala ezikọba ndị mmụta n'anya oyi mgbe ochie ya bịa ụwa ka ebe anara ọjị taa kejere ụmụ nwaanyị mụta na ya agụ mụta na ya oke nwa banara ọjị taa ma alisi gwaji agụ mụta na ya oke nwa bụ oyi banara ọjị taa na-ebido taa n'oyi ga-abụ Igwe His Royal Highness His Royal Majesty His Royal Majesty Chief Dr. Emeka Alisson Igwe maka na ya bụ ọ bụ ndị ya na-afụtara ma ọ bụrụ Igwe ihe o budotara anyị Paulina ga na-adịta anyị oyi oyi mara chọọchị oyi mara njaka oyi mara kego oyi mara zọekwa oyi na-agbafu m ihe oyi mara kụza n'ụzọ ere ọnụ ya wawa mgboyo ofe bi mgbe ojokolo n'usoke mgbe ojokolo na-esoke Igwe na-edu n'oyo anyị na-eshi ma ọ na omedihe dọị ịma na bifa na-ewe otene n'obodo uwe ile ha abajairịsị na ọya jego bụ ihe na-eme anọ n'oyi anọ n'igwe oyi je ya akụzi ndị na-anaghị enye ka enyemaka oyi
na-enye ndị mmadụ ka Enugu Ezike ile the whole world no webile chije na-enyemeka na na-enye iro na mgbe ọ nọ na Canada na mgbe ọ na-enye ka mgbe ọ nọ na Canada na ga ma abụ nlata obe adịrịchọ n'okpokọta ndị Enugu Ezike ụmụ Enugu Ezike diaspora ga na-eme donation eke ndị be anyị nri azụ mmadụ na-ekwo n'efu anụ mmadụ nri ekekwa eke machin evi moto ekekwa ekwanye a n'ọbọ igo na ofu ya gbanụ na ekwanye a ha mgbe ọgba ifo ndị nya anyị na fụbụ anyị ibu uniform bụ ya gogburie ọ bụghị bifo bigwe bụ ogogbu na mmemme anyị abasụ fọdụ anyị na sọpọtụ ya nami bịara na isokoyi ma ụmụora na isokoyi ma lezukọba soke ụgwụrụ ka anyị na chi abịa n'ihe obodo dị mara njom na-abụ kpọkara kpọkpọị ma na-esi n'ọbụrụ ọkwụme agha anyị ga-ama ihe anyị bụ nwasha bụ ha elelelelelele without njom na onwe ihe na-aga without njom anyị ma na ụmụ nwoke bụ zọchire kpolire pawa ha kpọrọ pawa nọọ ndị agbụrụ ebe anyị chi ya fụta nọọ na-abịa n'ihe na-ekwu na without njom ebuge akpọrọ ha ebe jije ka anyị nọ bụ anyị gbara ha mayọchinu n'ike eze ọyọ ị na-apụ m n'obu juru n'ehọ ma bụ onye unu chọrọ ụba anyị nọ dị nke mkpa anyị le ya nọdụ gboridogo ṅụdogo darụnụ mama m na-ekpere anyị n'isi ebo ifo anya ọ bụ bido taa na ọ ga-abụ igwe isugwu igwe uwe ojii autonomous community na-arịọ ala ezikọba arịọ ala ozosegbe arịọ alisugwejaga arịọ mmadụ ezikọba arịọ mmadụ ozi ma ha dịrị na ya oyi chere n'ọrụ ama wisdom o iji ya echetara n'onwe ndị ya na-atụ n'ọnụ ha afọ na-echetara ndị ma ọ bụla echenjili ma ọrụrụ jere ma ọ rịta odike na ka o mere ọzọ ma ikpekere ochi ba na-eji ama ihe ochi anyị wee mere ikpekere ochi mara oyi for that na ikpekere ochi edo anyị na-echi ma anyị nwere ole anya ha afọ na-ekpofu mmadụ n'obodo oyibo nye ndị yut aka agbanụ mmadụ ọbacha isi na ọbọkado goghị machin isi na moto goghị isi na enwe akpọ goghị isi na ọra every year ba na-ekere anyị ma ọ bụrụ na ndị ya na-atụ n'ọnụ n'otu ụgha ma ya eze rie nri anyị ga na-ada adịzikọba ọfụ na mbata abụrụ ngọzi ọfụ na mbata abụrụ ngọzi onye ọkwụrụ n'ifu ọkwụrụ n'azụ onye ọkwụrụ n'azụ ọkwụrụ n'ifu ihe akwa ya enwe ka Chukwu na-agọzi evuli elu ba na-agọzi ụmụ na nchi ọmba na-agọzi dị ọnya ọmba na-agọzi anyị bụ sen n'agha Jizọs akwa ifụrụ eze omega na tima mụneye eze omega na tima mụneye nwa eze omega na tima mụneye nwa eze omega na tima legbo mama ka ọnwa chiri asha nwa ezi nwa o dejere eze matụrụ ime ọnwa ịnụọma na eze matụrụ ime ọnwa si ya nwa okegwu nwa okegwu ke nwere feyara ndụ nwere m orire ejeghị ji ka ụmụga m n'ahịa o eze omega ọnwa gere enye igbukwu o mweze bụ na abata ya na-azụchi Enugwu deje n'ihe adọrọ ino anya ihe adọrọ ino eze omatụrụ ime ọnwa eze omatụrụ ime ọnwa lọlị fụ ọkwa ate eze omatụrụ ime ọnwa wezikọba o ezikọba o nwakọrọ ọwọma nwa mụrụ na ya jikọdụ nọ n'ọgbọ o okwu eze ome nọ n'ọgbọ o anya adọghị ndị mụrụ ga bụ mmebụrụ nwa anya laka eze ome amụba mmanwanụ okeme nwa ya o okeme dọla okeme moto
moto oje Igbo kemanye kwa ọlọtọ bá ẹyẹ go ọjọ́ ògùnmọ̀gọ́ yo ìmọ̀gọ́nẹ má mẹ́rù dọ́là ìmọ̀gọ́nẹ má mẹ́rù dọ́là oyi bàbá tá a bẹ́ fúté dọ́là oyi bàbá tá a bẹ́ fúté dọ́là gbọ́rẹ̀ yóò mẹ́rẹ̀ dọ́là o túrẹ̀ yóò mẹ́rẹ̀ dọ́là o. Oyi na tumba o mene dola ezo maturi mongwa wogere nyo no turi mongwa oyi na tumba o kagi godo oyi agbata gbọrọgwo wolote nayi iya duro yo Ezome Abo yi na tumba o O chete nwago O chete neju Obi anya no ada anya Watch your back. The General Council of Enugu State and former chairman, the General Council of Southeast and board of trustees, the General Council of Africa, Igwe Saba, Igwe Obollo-Afor, one of the Igbo, ancient Igbo, Igwe official opening of declaration. Then after that, people will start coming to present whatever they come with. Because going on to I actually got some man who never cannot be handled. All this, my brother, when you take the Chania, because I gave me a season. Step like it to put you into a room or become a camera like I did. Thank you very much. Yes, that is a princess school. Dimmer Arts and Craft, the queen of African culture. And you've come to this place to display most of the cultural issues. Thank you very much. Thank you very much. Thank you. Thank you. Ozi! Osebe! Eske! Oba! Ugorji! Ugorji! had happy Oba and Ugorji, and the Sugu, and the President of Enugu State. So I had a happy Oba Morgan, I got one you okay. Is it one way? In the person of Chukwuemeka Alisson, Oye Atumba, Igwe North. I talk here in a official to everybody.
onye ga-eto oke mara na ọ bụ nta anyị chọọ ma anyị gwa the whole world na ọ bụ ya bụ Igwe Ugorji ma onye ndị mmadụ si na ọ bụ na na-eme ụka ka a na-emepụ ma anyị chọrọ ome ụmụ Eze mata ụmụ Masema mata ụmụ Obi ya mata andụmagbo mata na ọ bụ Dr. Chukwuemeka Alisson bido nta n'oge ya bụ Igwe anyị ma anyị na-ayọ ndị Ugorji ha ma anyị mba ya eji anụkwụ na-enarị achị obodo ma onye na-achị obodo n'obodo mewe nsogbu ma abaghịzi ajere oji jejenu o jere wite ike nke anyị n'ọbụ ike nke ma anyị chọrọ ma anyị kwado mee baa ya aja n'ụkwụ baa ya n'ifu baa ya n'azụ baa ya n'aka anyị ji baa ya n'aka ekpe ka ọ bụla emere gị ka ọ bụla dara ada ka ikike bịa bụ ofere ejọ m ga-eji ma agba ebe ejọ m ga-eji Ugorji anyị gara sị Igwe Dr. Chukwuemeka Alisson na-eke ji agọzi gị Morie ji agọzi gị Mahọ ji agọzi gị Nkwọ ji agọzi gị gọziekwe ndị Igwe ile ha nọ mbenye tenkwudu ụzọ gọzie ndị Ugorji ọ bụ bido nta nọ ga-agụ bụ Igwe ma anyị na-eme ka ịmata n'ihu Igwe ndị be gị sọsọ n'ọgụ bụ Igwe Ugorji ha in general and Igwe nọ n'Igwe North. Okay. So n'ibikọ Igwe ihe zigị n'ọbụ Igwe Ugorji ha Igwe North and Igwe other village gara ajọ ụgbọ ya gama aja eze ite oke ajọ chai dị n'iche n'iche ma ya dịrị gị mgbe ị na-eje dịrị gị mgbe ị na-ala eji ukwu akpọkọrọ ma anyị na nwanya zikọrọ ha na anyị nọ na-ewe ote gị n'Igwe na-ebido nta naghị na-atụ anya ma anyị amagọ na anyị ji enweta ihe tọghị n'aka gị na gaghị eji enweta ihe tọghị n'aka anyị mgbe m guzo mgbenye na ha agụ Isugwu bụ mma amaja okpocha eyita asịghị na-ebido nta n'ibe gị Emeka n'ịga bụ His Royal Highness Igwe Dr. Chukwuemeka Alisson oyi na Tumba Ugorji Autonomous Complete Kingdom. Maka amụ na-eje okpunye na-ama ekpu ogologo ndụ okpu arụsị ike okpu favor okpu connection okpu promotion okpu contact ma bido nta na-agbara egbe n'ifere ma nweta gị agbara egbe n'ifere ma nweta gị agbara egbe n'ifere ma nweta gị bido nta ndị na-achụ jigo ya ada Isugwu Ugorji achụlele nwanyị chụlele na-achụlagharị ga-enweta gị ma ọ bụ ịchụlugele na ka achụgo n'ọchụwa ọkọ nweta mgbe anyị nwere ga-adị ka echi n'echa anaghị agwụ agwụ ala Isugwu ji ka gosi gị akwa fọrọ akwa ma ọ na-abalị ga-enwe dike n'ọkpara ị ga-adị more years ị ga-live long Ini kan orang nasi tiga, kaya lagi janji kaya orang luar ya. Ngasih kentak, ne apa bunyi? Isugwu, Ugorji, Ozi, Eske, Amefu, Nwamu, Okunye, Oku Echi. As Igwe, na bido nta, n'ịga bụ Igwe,
His Royal Highness Igwe Dr. Chukwuemeka Alisson Neke Oye Aho Nanko Igadingeji Echani Agwago Igwe somehow down. They make an idea that the man can. I got the next make a machine. I don't know open Igwe. When I say so, I answer you. I can look at the it's Ugorji, Ozi, Eske, Achọm kulumata na bido wụchanya na ewete m Igwe. Come on, camera.
Adam kai ha matana bilonta. Isugu. Nega mamaja aga mamajo bojida. Mono jire ya mbeye. Nu boji ewete migwe. Migwe mo bo Ohabike the third. Ugorji Autonomous Community. They have Dr. Chukwuemeka, Alisson, the Royal Highness. Igwe, where this belong. Mental 5th January 2026. Umboshole. Ma show you how to be sugunas. Ma bunta bai chiri Igwe. On a make all deal, man. Nike ita chuku nika Alisson. Nike age mama to bia na mo as one. Nejigo me wo fonya ajana Igwe. His Royal Highness Dr. Chukwuemeka Alisson. Na ni evoro for Isugu Doyaneka. Anye evoro for Ugorji community Doyaneka. Ana kukwada keba. Na bido ta Ugorji ga neka. Iyo melu Ugorji Igwe ba hi mara. Ma no ye ke melu bi homa. Ugorji. As we are told. Thank you very much.
as the Igwe of Ugorji autonomous community. Amewo Ike Ununyelmu as Igwe Ugorji autonomous community. Ebu Uchenna Agada Obu as Ono Ugorji autonomous community. Leke Noye Nkwo Naho Isugu Ugorji Iyonda Nabuche Ugorji Echegu Onowu Leke Lodi Naho Oh no. Oh no! Igwe Obollo-Afor eze Igwe Okoko Igwe Obollo Igwe Ajiri na Igwe Zenot Igwe na Nsukazụ Obollo mezubelota ihe na-eshebe abekulo Highland bịara be Igwe abekulo ile ha ala anya no ihe emere ta abụbere ihe anyị na-arọchukwu ogologo Ugorji atịnyere m n'aka abalaligo ihe ọma ji ga-eme n'Ugorji ihe dọị ebido me anyị nwere isugu ọfụ Ugorji ọfụ na-ebi ite ihe ile ha bụ ihe dọị anyị kwere ekpere anyị na-ekperide ekpere n'ebido abasị na ajọ ha ile shi ndị amedi ọmọkara ga-esi ala ma akụkọ ote olili na-eji ka enwekeri ka a ga-esi ewe ala ma ọ na-egozi Chukwu nọ n'eshọ ha ile ga-abịa rubenyi bishọp bịarubenyi nye ngozi to ndị ha abịa rubenyi ụlọ nwoke eze n'ike nke nyere m na m enye ngozi ọmụ to ha ile ha rubenyi tani na-abịa legide nọ n'ụzọ ka ha na-ebu ngozi ya ala n'aha Jizọs blocking me of Enugu State. Nwa na mma nwa ejebala anyị Christmas ka ife ya leto anyị n'ọnụ oju na-eme ọgọ the golden hearted man chari anụ ụzọ ka oche ebube ma na ebube
Ebube man Ebube. Igbo one. Igbo one. Oh, Igbo one. Igbo. Ladies and gentlemen, please give me a welcome. Chief Roland Ayogo. Here's Mogo one of Jesus. Where is she? Yaki Waraji, Kaima Musuraji. Why? Welcome. Taraya, Igoma, and Abamba, Isu, Ugorji, Mother Island. Who check it on the enemy? Who may go other than anybody. Actually, everybody I got it, Bruno, here and the Kubri, bring us some Madonna. We are by them now. Palace second of Ugorji to the Muslim community. Igwe. All the president generals, Igwe is not. I assume not. Igwe, His Royal Majesty, Igwe Chukwuemeka, Oge Salibe, Olweba Neje, Oge Chukwuemeka Christmas, Ezi boy Ferotex, Ikenga, Igwe. If you are not a member of SK Kings Club, can you just give a little chance? Abu Nibro, a member of SK Kings
Youth Club of Nigeria. Igwe Atan Ekene. High chief in the high chief is soon as low times it's the aka, but I say borrow the high chief, Miss Uwe Jagger. Or not say Igwe for that. Yes. Thank you very much, the Isugu High Chief, and thank you for coming in a very solidarity manner. Kind of event that is not just coronation things, that today is just carnival. Guys, looking around, you see that when I mean it's carnival, we are all set here, coming from different villages, different community, different local government, different country, different states to celebrate this wonderful event today. And you see, we are all set. The whole sons and daughters of Enugu are live here to celebrate this wonderful event today. Guys, with what I'm seeing here, I said it's carnival, not just coronation, but it's carnival. Like they came out fully. This is their own. They really said it that this is who they want to rule. They want to handle the kingdom. They want to hand over the kingdom to. And today I witnessed it live. Like, let's go in. When I said it's fun, like, let's go. Like it's fun over fun. Let's go. When I said it's carnival, like it's carnival kind of event. Every sons and daughters are here live to celebrate this great wonderful event today, and it's colorful. Different cultural masquerade are here live. You see that different masquerade are here to celebrate this great event today. Looking in different cultural attire today. Yadaba, Yavraya, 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 Yare, Agene, Yavraya. We are all set today to celebrate this wonderful event today. Yadaba, Agene, Yadaba, we are all set. Agene. I said it's carnival. I said it's carnival. It's carnival. Good evening. Thank you. Dima Arts and Craft. Dima Arts and Craft. Dima Arts and Craft. Okay. Yeah, we had a question. Yes. One time, man, we have a man or somebody. Yes. Idagan.
very, very admoye, amashi. Aso Enugu Ezika Igbo. This is carnival. Onabu coronation or carnival? Coronation, carnival, jubilation, celebration, and enjoyment. Yeah, 5 things, 5 in 1 kind of. This is where you are going. Pasare Igwe. Tani man and man video no the guy asking na azo. Yes. But the guy asking na boy na bu no choru. Ezo ku oge video re all the guy walk. Even though now the 2 of them have rival contest, but 2 of them they are my fathers and friends. Let me put it that way. But the election was open. So what matters is vote according to your conscience. So only the masses vote is a modern, who's a Oyinatumba. So in the other side, I congratulate my friend and brother Sivo, standing firm to the end at the Gizi. So now Isugu, they are celebrating very well. My father's elder sister Anna Leah here, I've spoken one we are here, and my boss being Don Chris, I am a chairman of the community. I'm his PA. So my stand here is very gidigba, and I'm happy for the celebration. Everything is going well. Give me where you are going. Igwe, you have mementa. No, how less I had. Give me where you are going. Here, Igwe, bo. Here, never so good obodo. Bo, obo no yegi ne had an emma. No problem. You try to side him or her. So what will happen is Igwe, this show, and any problem behind his table, that show that justice will be served. And now may we share long life and prosperity. Thank you. Nice meeting you today. Right. Nice meeting you today. Thank you. You have been trying for Igbo Suka. Thank you so much. Thank you. Idaga namo. Idaga. Ambudima ataka kebeji maraga. Okay, here the madam the chief doctor Demian Chukwuemeka Odo. JP Messiah na Nsukka. Ya ke eji mara. Messiah na Nsukka. Ai na Messiah na nta. Kimi wari akwa na bebe na eme na nta na. Go go to nta. Okay, Odo the man were. Makana high chief Alisson. Oyinatumba. Igwe Isugu today. Yawa ya bo best Igwe in this Isugu game. Best Igwe. Makana people choice. Even the points of Aramba, Nana Chukwuemeka will run on. As you can see, the Caliban will go again. So, my prayer to him is that Oshita the Bama, no the Baruko, no Shagajaka, so that Kandi Sugu, Kandi Bezenet, Kandi Nugu State, Kahamara. No wrong decision they take. The decision they take is a good decision. And because you will let Isuganya, how about you let the president of Enugu State to Walilanya? I believe him because no, it's been mad God. Thank you. Thank you very much. Thank you for your time. I appreciate that. Thank you, sir. Messiah na Nsukka na Coronation weekend no. We never know the papa na why na. Mother gara se come. Abu mama gara se come for a woman is. Mama tina huna shina hana hoba no. What a kere kido mama na dare. Ya dare. Yes, I am. Messiah na Nsukka. Ibraka na buba ni shini. Ekuri wana tari ni nani. Ukabi no tomana ni no hai. Ina sala tere. Osaja kama kanwa unanyotinye popo nini. Anguna chamu hai ne. Ibraka na buba ni shini. Oje kama tutiri tu. Oje sele na kwanyangu. Oje sele Messiah dada kwanyangu. Messiah dada kwanyangu.
Gaga na mo. Adu kwa moyo. I'm the Dimas and Craft, give me the Marago. I'm the Dimas and Craft, give me the Maraganam. Emeka Mama. Ah, nice. Ozi, Ancient Kingdom. Alana, nice meeting you today. I am happy to meet you today. Thank you. You're welcome. Thank you. If you were a wine and the man and men, if no matter what you really live, I can't express it, you know, because I'm actually with my friend, you know, so I feel very happy about the whole thing. My prayers is that God will give him long life, you know. I also give him the wisdom to carry this community, you know, going forward. You know, you can see the joy. The people actually selected him. It's all the content that was, influenced. People are happy that they have their own choice, so it's going to be good for him. You know. Where you abandon at you? Give me where you abandon at you? Oh well, with time, they will start seeing those good attributes. The reason behind why he was given this position. There will be plenty of development. The people will rejoice at the end of the day. You know, it's not for them to have patience and support him. Yeah. Thank you, sir. Thank you for your time. Thank you for your time. I appreciate, sir. Thank you, sir. Good evening, sir. Good evening. Hard boy. You made the Maragan Namo. You made the Maragan. Okay, I'm water. One line logistics. Yeah. You what you are, Igwe and I think that I only that you very Makaya, you what you are, Tana. You are going to put Maria already. Emeka is going to work. Bajambo. And over wisdom. And I see that wisdom will lead to this Igwe. Oh, you have to cut out Buddha in good faith. And how do we run out now? Now I'm sure we never knew for this coronation. Where they are going. No way anything not to remain. All I get because over people that will support him to do it. God has already blessed this place with him. And God will continue to bless him in Jesus' name. Even when you abandon at you, you won't go on at you. Let's support higher. That person has support there. They win the election. That heaven is their limit. They will get all their heart desires from him. Right. Thank you. It's taking me. What are you about? I let not then I open to hold up on your child. No, be sure me okay. I should not obey. I know Emeka. Igwe, Coronation here. Yeah, it's very sure, but his tenure is going to be a very successful one. Emeka is a good man. Everybody knows it. He has been good to humanity. So, don't worry, thank you for your time. Thank you, sir. For security reason, if you don't have any reason for coming close, don't come. Please. Special announcement. His Royal Majesty is sitting right outside to entertain his guests. If you don't have any reason for coming, stay wherever you are and you will see. Oh, my God.
mba Igwe Saraga Masana. Obodo wee na-eji abịa na beni. Ọbụna obi sere foto mkpe kaka jiri nwayọ. Ọbụna obi kiri Igwe. Ọkụ na beni benefi nọ ndị na-ekiri bọta Igwe. Apụsụtala eke ha na. Ọgọdụ na-enwere onwe ya jiri aka tiri Ahora potuzia, money na water. Era vazia. Eso. Agora. Money na water. Era vazia. Agora. Ya potuba. When I say it's carnival, ya Kotuba. Hey, money na water. Ego dezo kamili here live. Ya Kotuba. Wagana. Adugo kaya de. Ya Kotuba. Ego dezo kamili live. Wagana. Apotuba. What do go call ya there? Yadaba. Money na water. Yadaba. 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 Kotuba.
they are part of it. Is in Lomero, thank you very much. Ugorji, you have planted us on the map of the globe.